The New Yam Festival is an annual cultural celebration held by the Igbo people of southeastern Nigeria. It marks the end of farming season and the beginning of harvest, especially for yam, which is considered as the king of crops in Igbo land. The festival usually takes place between August and October, depending on the community. The exact date is set by the traditional rulers or elders of each community. So today we bring you the celebration of the New Yam Festival in Amorji New Yam community in Enugu. It's a bright day. People are coming out in mass, heading towards the village square to witness the event. We headed straight to the palace of the king of Amorji New Yam community, Igwe Dr. Titus Okolo. We shared a brief encounter with the women roasting the yam at the palace. Ma ka ihe a na-eme tata, ka emume a na-eme tata. Emume a na-eme tata bụ emume iri ji ọhụrụ na Amọchi. Emume iri ji ọhụrụ. Dịka ndị Igbo si eme. Ị na-arụ ji. Ka ihe eji ji eme n'emume tata. Ji bụ ihe eji echeta otu obodo si aga n'iru n'ahọ kwa ụbọchị. Anụ m na mmọnwụ ga-abịa tata. Ndị Amọji na-echi mmọnwụ pụrụ iche iche. Ha na-echikwa nke nnukwu nke karịsịrị nnukwu nke a na-akpọ ma mbara. Everyone later gathered at the king cabinet room to witness the king cut the roasted yam and prayed as the tradition requires. Gozie anyị bụ ndị ọrụ ugbo, gozie anyị bụ ndị Igbo, gozie anyị bụ ndị dị Naịjirịa, gozie ụwa dị na ikere eke, onye ka ọjị okpete, onye ka akpụ omete, onye ka abana omete, onye ka ọna omete, ihe ọbụla akọrọ ugbo na-emete ji, anyị na-erie, ụmụ ikolobịa anyị hafụ mkpụrụ mi, ewode ha n'ọrụ, ha lode ọrụ nwede ego, hafụ eji otu. So ọrụ ugbo bụ eji asị anyị, ọrụ ugbo dị anyị na-achị, ọ dị anyị ma nna m emarịọ, Chineke emarịọ, eze emarịọ Chineke, meelu ihe nwa niile m na-arịọ, meelu nye anyị bụ ndị Igbo, meelu anyị bụ ndị Naịjirịa, ọrụ ugbo gaba n'ihu, ọrụ ugbo ga-adị n'ihu, ihe ọma ma ede nna arịọkwa maka na ọ ga-adị uche na Jizọs Kraịst onye nwe anyị. Okay, ya para uma ela não. Yes. Very good. Thank you very much. Thank you. The king later spoke exclusively to Nwafọ TV. Anyị na-eri ji, anyị na-eme mmemme iri ji ọfụ, ikele Chineke, gosinye anyị ndụ. Anyị kọnyekie ji n'ala last year, dukwedisi onye anyị ndụ, anyị na-eri ji ọfụtago. Then anyị na-ekele Chukwu maka na ihe ọma ka anyị na-ayọ ọfụtago. Then ụmụaka be anyị ndị n'ọnụnụ ndị anọ ọnụnụ jikwa ihe a were batacha ọfụtago. Ma ndị na-anụ nwaanyị chọrọ ịlụ nwaanyị ga-ejikwa ya anụ nwaanyị, ndị ga-anụ di bụ ụmụ nwaanyị ga anụkwa anụ di ọfụtago. So ihe ọtụtụ anyị na-eme bụ gabana to the subject na anyị na-eri ji, anyị na-eme iri ji ọfụ nke 2025.
nnọọ ọ bụ omenala anyị bụ ndị Igbo. Ndị Igbo niile n'otu ọpụtago anyị mgbe ọ bụla na-eme omenala iri ji mana anyị bụ ndị Amorji na-eri nke anyị taa. Nnọọ importance of iri ji ekwuo n'iwere ofu ji tinye na nkịta ịbịazi abịa 6 rows ọsọ ji ahụ nwere ike ịdị ịtọ nwere ike ịdị ebo ibukwa ofu mbụzara nke ọfụ ọpụtago ọ gbagwojuru mmadụ anya because ọ Chukwu ọ bụ naanị Chineke mgbe e nyere ụdị gift ahụ to sustain us anyị bụ ndị okenye ọpụtago ya bụ anyị ji erire ya bụ ikele Chukwu ka ihe anyị bụ n'uche bụ ji ka anyị bụ n'uche mana ihe ọzọ anyị na-akịrị na anyị na-esebret kwere nche ahụ mana ji ka anyị na-akpa afọ ọpụtago enweje na oji mbana joke ji ndị ọzọ niile anyị na-esebret ihe ọpụtago mana ka anyị bụ n'uche tata bụ ji ime yam ọbụla ọta yam ọbụla red yam ọpụtago dị ya mana ya cha bụ yam so na ọ bụ ji anyị na-ekele Chukwu ka o si nye anyị ndụ goro first anyị jikọnye ya ka anyị wee na-eri ya nke aha first tat. So, heading to the village square, the event is now heating up. The crowd has gathered. People can be seen on top of buildings trying to catch a glimpse as masquerades begin to appear one after the other. The drummers are playing with passion to the delight of the people, and different individuals took the center stage to showcase their dancing skills as well as the masquerade.
The king also took the center stage to dance to the delight and cheers of his people. At this point, we thought we have seen it all, but no, we haven't seen the big masquerade. Yes, the IJELE as it is called, and it's now time for the IJELE to appear. The IJELE is a huge masquerade that only makes appearance on special occasions, and this time it wasn't just one, but three IJELEs. They all made their appearance one after the other. So actually, the masquerades play important role in the New Yam festival, as seen in this event. It was fun to watch.
Ama mgeni wa